Even what I hear was even cooking na si oyibo ji webata na be anyị aṅụwa ọgwụ ndị oyibo ga-ewe mebie ya ihe gbasara omenala ndị Igbo. Mana mgbe gboo, according to nne m ochie, nwaanyị ọbụla pụta ime mkpuke dụka alụ na-ahụ alụ ka ọwụ n'ala Igbo. N'ọnọdụ mnwa omenala alụ ka ọwụ, maka na mgbe m na-eje sabat akọrọ ịnọgodi na nwaanyị nọ na nsọ ya aghara apịa di ya ihe ọ ga-edi, maka na ọ ga-emebi di ya iwe. Ahụ mgbe ahụ ka ndị ugbo ji anụba nwaanyị na-abụ nke nọrọ na nsọ onye nke enye nri, ma ụfọdụ na-abatazi ya asị na na-anụta agbọghọ achụfụ agadi n'uche nke m. So ụmụazị ntogotebe anụnwa a na-asị ama nsọ ana udo ego emebigo ụwa. Ịyahụ nwatakịrị dị 40 years ọwụ na onye ji emela ọyịwụ onye mụtara mpe ya sef, onye ahụ afụtazi ya debe nwunye ya n'ụlọ duru nwaanyị wee fụọ. Ụfọdụ na mgbe gboo nwaanyị mee nke izi ewelie nọ mistake ka o mere, maka na oche ala alụ mmadụ n'anya lụ na abụ. Mgbe onye mere nke abụọ ọwụ nọ ndị gboo and ndị omenala gboo, nke izi ahụ menu a ga-eje n'aba ma ọ na omenala jee jụọ ese ma o jikwa anya ya ka ọ erepu. Ụfọdụ na-abụ repin out of force or first time inwe ike take nwaanyị or out of it. Ụfọdụ adụ fear to tell the family na ọgbọwale jesie mmụọ ya n'ezi ochi na mdubere ga-egbu ya. Ụfọdụ nwaanyị abilie ego, mgbe ego ji emebi obodo, nwaanyị ọdịzi proud of ele ọnọkọtara onyinye 1 million oje mụọ ọrụ nwoke nwa ochi after all na family tupu eji aga iluo na mgbugbo achịrị na onye mụrụ onye nwa onye eje mụọrụ onye nwa ọ bụrụ ajighị mgbe ahụ na family be onye nke ga-ekwukwurịta na-egwu nwa o nwata nwa agbọghọbịa dị mma nchọ onye n'owu mgbe gboo mba ejebe na obodo unu ọjọka zọzọ alụkọ ọnwụ na omenala azụ ibu na Baịbụl. So ime mkpuke wo ajọ ibe doro na omenala Igbo, because na ihe omede nwoke na nwaanyị mmekọ na a ga-enwe agreement nkwekọrịta ndị ya nakọta kpọchie mkpụrụ mmadụ bịa n'ụlọ. Ọwụ nọ mgbe gboo ọ bago n'ime jeme ya ndị omenala amagoro eme enyi ma enyechere n'aba nwoke nwere ike ochekie nke nwaanyị ahụ na-amụ ụba na otogotego na ọba ada na-amụ ụba nwaanyị na-anọ n'ụlọ ọfụọ n'ezi ndị bebe ga-amakwa ọfụọ n'ezi. O nwere ike jee tara ya lọ olu ọmụọ nwoke edu etinye n'ụlọ welie wee kwudo ngwu ịbịagodi ịnụ ya yara edu nwa ọtụgodo na ọrụ n'ụlọ ya agwa na maka onye mekele ebe ada ji azọta okebe nne ya. I advise every lady to work hard and get married. What if you with mama mother or either now hook up or learn skills? Get yourself something doing. Yeah, I'm a graduate. I studied National Open University. You know? And today, because there is no work in Nigeria, precisely in Oka, the only work in this country, in this state, is hotel work. When you'll be working in a hotel as a waitress or as a cashier, as a receptionist. But though I want to be independent, I worked for myself. You know, manage. Now I'm the owner of this place and I'm doing well for myself as a young lady, you know. So my advice to other girls now outside there is work hard to become somebody. There are ways to be self-employed. Blue meat pie, blue cake, blue snacks, blue sewing. You can learn how to sew. You can learn how to do hairdresser, fashion designers, you know, cooking. You know how to learn a lot of things so that you can be independent by yourself. You don't need anyone to pay you. You don't need anyone to sponsor you. With your maturity, with your sense, with your heart, as work hard, and working, you can become successful somebody in life.
ime mbuke ọ bụrụ ajị iwe ka ọ bụkwara ajị iwe mana ibe ojide ewe bụrụ ajị iwe na otu ma mọbịa tata na ọtụọ ime apafu maka na nke anyị na-apafu amarichi ya wee eze echi niile wetago kama ya ga-atụ ime n'oye pafu ya mụọla anyị ya wetago ọ mmadụ ka ọ amara isi ya wee eze echi niile Naijiria na-akwado sensus ka na-akwado a anyị agụ sensus agaghị akwado ma mmadụ ka anyị agụ wetago so onye nwa na-ekwu onye tụọ ya mụọ kama ya apafu ya nnọọ ịtụọ mụọ ya n'ọnwa ka ọrụ